Jesus! Fire! Brother! Fire! Brother! Magini kwa? Then I'm going to get one, yo. Jesus! Yeah. Have Power. Yeah, my pastor. Fire! Holy Ghost! Fire! Pastor! Onde bipa. Okuna fugo. Ya kwande chole nwani pa. God of Jesus, God of God. Pastor, gasini ite no uta fire no ata. Hey! Timo! Yeah. Hey, enwe demon 5. Powerful demon 5 eba kam. Demon. Nurubani. Eba kam. Ajo hunneru. Tupowa. Fire. Send. Ndi sendeli akata ndi ngolo na anyo maka yena galo mmiru. Shut up. Awe send ni ya. Ngode hanaro. Ewa kame mewani fifen. Tupowa pastor. Tupowa ni ile kili kana zeke ni ku. Onge ni gane ku. Nika sengwadi. Na omu yana provoking seed. Unu ga yanchi neke. Mago ne yabu ndi wadnaro. So ige wata the provoking seed. Ko provoke heaven to anger. Pastor me beno kafu provoking. Okay, I wata provoking seed da. Ugbo ndị a ugbo the 5 demons. Ifo role be Chineke n'ebe anọ. Ka nye wanta je Chineke mana ndị niwe nwe provoke kwa. No issue. The provoke kwa ganti. Iya mele ba kita o me na akwụkwọ nsọ ije na akwụkwọ this guy. Kapa ya. Mgbe Jezebel jana nke nwoke man. Ya ka. Yanti. Pastor bidozi ekpele o. Ana m akọmand gị n'afọ iya. Sebe apụọ. Ịbụ apụgo. Powerful demon na-abụ apụgo. Ofe ịtọ. Chụpụta pụrụ nọdụ nwa ya. Ana m akọmand gị n'akwụkwọ ije n'akwụkwọ nwoke ma chapta ihe anụnwa. Ọ sị gị na onye ọbụla ihe na emere ọ ya apụ. Mgbe sị gị na gị pụọ. Ịbụ apụgo fọsọ fọlọ. Nke fọ kịta dị ike ma ọ ya apụ. Wapụ na anụmanụ anyị. Ọ ihe m ga-ekwu na ha Jizọs kwuo n'ugboro ịtọ. Emere ugboro ịtọ. Amen. Ana m agwa gị site na afọ nwoke ma si ebe a pụọ. Six demons ni ifa won obu. Obu ya bu akechi ya anje shoot me febe. Ba bro ogo ya bi anje me shoot me febe no. Nwere ogo din ya me na mu akechi ya. Where ya dia? God have mercy upon us. Ne wani wo. Anje me video. Anje me to ya. Ngwano, me chana tawaza. Oh, diko full demon for ni ya obu epo mba. Ando bulugi epo. Ya note. O pampe. Mbati ya note. Okule ine izope. Okule izope oga.